Ịma na ịnụ nwaanyị a dị na ụdị na ụdị, ọ dịkwa n'ebe akụkụ ebe ị gara n'ala Igbo. O nwere ndị ọ bụ iji ịnụ nwaanyị na be ha ego ehie nne ngwa ebe ị ga-eje. Ọ bụrụ ihe dị mkpa bụ ma erugo oge ịnụ nwaanyị, maka ịnụ nwaanyị abụrụ ime enyi. Nwoke ga-akwado akwado zuo nwoke okwu okwu ịnụ nwaanyị. Nwoke onye ga-abịa na bịa na-eghe anya na ka isi wee dozie onwe gị, ka isi wee bupụta onwe gị. Ọ bụrụ nne nna ya abụọ akpọnye gị nwa ya, maka onye ya dịfụ na n'ime gị irugo gị nụ nwaanyị. Mana ya sị m kwuo, ihe mego nwaanyị ji agara ọnụ bụ na ịna anya ndị na-ana oke ego ịzụ nwaanyị sikwuru ike, maka nwoke bịa were ego zụchaa nwa ya nwaanyị n'akwụkwọ gaa yunivasiti, mago ichekisie ihe nwaanyị dị wee nakpu, ọ dịrọ na mma. Nwoke bịa kpọrọ nwaanyị etu ahụ a, nwoke tinye ego go zụọ nwaanyị, were nnukwu ego n'ụlọ nwaanyị, ọ ga na-enegwu nwaanyị ahụ anya ma na tinyere ego n'ịnụ nwaanyị. Ma iji ọzọ nụọ nwaanyị na nụ nwaanyị n'efu na-ejighị ego ya ama uru nwaanyị ba e nwere ike na-enwe na after nwaanyị nke nwere ihe ọ bụ i were aka tigbuo ya, ọ chụ na-abịa nne ya, nne ya chọrọ onye ọzọ. Sọ ọ dị mma nwoke chi ịnụ nwaanyị, ọ tụnye ego na ya, ọ mara na ihe ọ na-eme ọkakwara obi, obi esikwara ike. Abanye nke anyị ịnụ nwaanyị na be anyị, ọ bụrụ nnukwu ego nwa wee Enugu steeti be anyị ejiri nnukwu ego anụ nwaanyị na be anyị. Na ihe dị mkpa na nwoke na-anụ nwaanyị ka ọ bụkwara onye onye ezuko eme, ka ọ bịbụ na onye ohi, ọ bịbụ na onye ama, ọ bụrụ onye siri ike aka na-arụ na-arụpụta ọrụ, ma onye gụrụ akwụkwọ, ma onye ọrụ oyibo. Ma ihe dị mkpa bụ na a ga-agba mbọ fụ na nwoke a na-anụ nwaanyị nwere ihe ọ na-eme, nwere ebe obi, nwere obodo o si, nwere amara ndị azụ ezinụlọ ebe o si. Ọ ihe dị mma pụta ka ndị be anyị si eme. Ọ dị.